Echimọzọ bụ nnukwute ọkwa kachasị ọkwa na ana Igbo. Ya mere ka ndị obere nze ọzọ Ngwo chichere ibe aniwono ọzọ o mere ngwa ngwa wee jee n'afịa ma zụọ afịa ọzọ dịka omenala Ngwo si wee dị, maka na ihe dị na ya abụrụ ọgụ nne na-agbara nwa. Dịka ibe aniwono chichere ọzọ a na-akpọ ọzọ ani enyere ndị ụka, ya na nwa ya nwoke bụ ọzọ Ochinawata, ha mere ngwa wee jee na afịa wee zụọ afịa ọzọ dịka omenala si dị, maka na ibe aniwono bụ mmadụ ọha. Ọtụtụ ndị eji ikwu na ibe, ụmụ ikorobịa Ngwo niile wee gwu n'ụlọ wee duru ibe wee jee n'ahịa ma mezue ya dịka omenala ha si wee dị. Ngwa nene ka o si mee. N'ebe a ka nnukwu mmọnwụ bụ ọzọ ana-enyere ndị ụka nọ wee pụta wee soro ya n'azụ iji gosi na ezigbo mmadụ ka ọ bụ. N'ebe a ka ọ nọ bido ịzụ ahịa ọzọ dịka omenala Igbo si dị. Ndị Enugu Ngwo ndị ezigbo omenala na-amasị na ebe ahụ wee gụọ egwu wee sị na oyibo adịghị na ma, iji gosi na oyibo adịghị na eti mmanwụ. Dịka ntọala ọbara eze ọzọ Ngwo si dị, n'ebe a ka ị abụ ịbịa ịmara na ichizuko ma mee omenala ka o si dị, na ọ bụrụ na ị bụ ọzọ asara ile na-ekwu eziokwu dịka omenala ndị Igbo si wee dị. Ụfọdụ anụ na-aghọta mbịa bịara nka ọ chọrọ iche ọzọ ka a mara iche ọzọ, ọ chọghị iche nke gakoro nke anụ ọ zọrọ ọkpa o kwetara n'ihe ọ ṅụrụ ụnyaahụ na ka eme edu n'ọnya. Mgbe ụnyaahụ bụ echekwa ọzọ ọ nka bụ dị egbu kwuru ịnụkwa anụ ama egbu ọ nka bụ ọkwụrụ onye bụ ọzọ chichekwa ọzọ ọbịa mmanya ekwa ịmanụ ọzọ afọ ọzọ na na-ekwu. So onye ọbụla chịrị ọzọ ka na-eruteghị nka ọzọ ya dị mbeghere otutunye o churu ọha si n'ọbụ ọzọ ndị ụka kodmes mkpọ ọnya dị mbịa palọ na restọrantị na-akụ mkpọ ọnya dị, mana onye bụ ọzọ mgbe ya dị be ihe ibe anya ọ bụghị anụ. So n'ihe ọ bụbụ onye bụ ọzọ deje ịzọ ọkpa n'ugwudoro nke abụ ukwudoro nke abụ ama egbu nke a na-amawa egbu ekwa onye chịrị ọzọ deje ichizuo imezuo ebe anyị bụ Chukwu okike abịa ama ka na onyere idobe nsọ ọzọ ka amara idobe maka ihe ọ bụkwa patronage Chukwu onye pa deje
ngwa ngwa ha si n'ama egbu ebe ha jere mezue omenala wee pụta, ha wee jebe na Ekani ebe nke anọ mee ihe egwuregwu dị iche iche, mee omenala dị iche iche maka ya bụ ọzọ nke echiri, mmanwụ dị iche iche, ihe ngosi dị iche iche, ebe ọzọ na-eyere ndị ụka nọ wee gosi na ya zuru ezu na dimkpa. Kirie ka o si dị. Ka ha ruteziri n'ama bụ afịa Ekani Ngwo, ebe ọhaneze gbakọrọ ime ihe dị iche iche, ihe nkiri, ma gosi dimkpa, ma gosi omenala, ma mmọnwụ dị iche iche, ebe ha na-agba egwu wee na-aṅụrị na ezigbo mmadụ nke na-emere ọra, nke na-emere ụmụ ogbenye pụtara ma chi ọzọ, ma chizuo echizu, aṅụrị wee du na Ngwo niile, maka n'ihi onye kwesịrị ka akwanyere ugwu ka akwanyere ugwu. Ngwa ngwa ọzọ Hyacinth Ono bụ ọzọ Igiribe Enugu nabatasịrị ọzọ a na-eyere ndị ụka na ndị be ya. Ha wee were oche ijikere maka ihe ngosi dị iche iche, n'ihi na ọha na eze ezugo ezu na-eche ezigbo mmadụ bụ omerọra, bụ ọzọ Ibe Aniwono nke chiri ọzọ, butere nnukwu aṅụrị n'Enugu Ngwo na Ngwo iri niile. Wee na-asị ka ọha na eze wee si na ndụ ya wee mara ihe.
ebe a ka ọzọ Igurube Enugu nọ wee kpọpụta nwanne ya nke ọ kpọrọ ọhụ nta ya bụ ọzọ Anayere Ndị Ụka ka ọ bịa gwa ọhaneze aha ọzọ ya. Anyị akpachi ọba ebe ọzọ ma asatọ bụ Ekwueme Ebe a ka ọzọ Anayere Ndị Ụka na wekpọpụta afọ ọzọ ya niile dịka onu anawa anyị si wee dị. Ebe igurube imirikiti mmadụ juru maka efu ka o si wee na-eme iji gosi na ọzọ Anayere Ndị Ụka bụ ọzọ ọha. Mgbedenu Chisara Oyitanụ ihe wetara anyị dị nọrọ nka n'ụwa ọṅụ bụ ọ bụ omenala dị n'ala Igbo ndị ngwu so eme ya anyị dị maka anyị nọrọ nka ọfụ ntam bụ ibe nwaanyị nwe onwe ara shiri ndị mmara ihe na-aga ibe ya ga na-agụ ya ọ bụ ihe dị n'okwu ndụbe ọha na ihe n'okwu ndụbe ọzọ ya bụ ihe dị n'ọzọ arịra isi onye ya anyị fụtara ntanụ nkanụ na eke na Enugu omume tanụ bụ ize asha ọzọ a nchitekwa ọzọ ze asha ọzọ ma na-arụsi ihe gbasara ọzọ isi ya bụ anyị ji maka anyị nọrọ nka okwu na-agwa na-abụ o mere ihe ndị nna nna anyị metedobere anyị o mere ihe ibe ya na-eme so na-abụ ichekwa ọzọ ọzọ asha ọzọ and na-enyere ndị ụka chiri ọzọ ụwama nne ochiri ọzọ ya bụ onye a anaghị ajụ n'ochikwere ọzọ so na ọ na-emezibu omenala onye dị n'elu onye bụ ọ na-emetanụ ihe ka ekwu abụghị sọ ibe bụ ndị ka ekwurunye n'ime ka ekwunye mmadụ niile ma ndị na-eje ụka ma ndị na-anaghị eje ụka achọrọ m iji ohere na nwuchi ha na omenala dị mkpa na ihe dị mkpa na ndụ mmadụ bụ ka ị mara ebe ndụ na ọ bụghị niile eje ụka na mbụ bishọp abụghị ya bụ na m akụghị anụ ka a dị eme omenala bishọp ọbụla Kraịst bụ onye isi omenala ihe ọbụla ị na-eme na-enweghị usoro na-enweghị omenala ka a mara eme dịrị ụka na a na-eje nwere omenala ha na-eme o nwere ndị mụrụ anyị ghara anyị anaghị aha onwe anyị ojighị eji maka na mgbe Kraịst na-ana ọ sị na udo nke nna mbụ ya na-aghara unu ahafụkwana anya bụ udo unu ji ndochie ike ka ya ma ntọgbanya unu ana m agwa ndị Igbo na ndị ọbụla nọ n'ụwa omenala na ndị mụrụ anyị ghara anyị ka anyị ka jisie ike anyị akata unu eke soro nke ndị ọcha ọga m ka ọ bụ gbara ezigbo enyi m nwoke ịgbaga eziokwu oge m nụrụ na ọ na-echi ọzọ I was very happy anyị ka m ji gbara nnọọ ọsọ si ka m ga weta obere ihe anyị ji wee zi ya na appreciate ya maka ezigbo mmadụ ka ọ bụ that man is a very good person ọzọ Igbo ndụ ka ọ bụ n'eziokwu onye ọ na-abụ ngodi ka o si dịrị ka ịgbakwute the man he will always help you he will always stand for you I'm not the only person ọ na-help he helps everybody as long as na ịbịakwutere ọ chọrọ ịma na Igbo onye ngwu ọ chọrọ ime ebe isi he's a very wonderful person he's a good man. Ekelekwe m unu dejenu ihe butere m tanụ na eke anyị bụ na taa bụ ụbọchị eke ukwu tanụ bụ ụbọchị nzere asha ọzọ dịka omenala ọzọ ngwa oriri ma dị echichekwa ọzọ chisachakwa echi na-enye ezi asha ọzọ so tanụ azụrụ m asha ọzọ azụrụ m ahụ ugwu akịrị zọọ ugwu toro zọọ ụzọ odo zie kan Enugu ngwuo
nke anụ ndị anyị sịchakwara mụnụ ndị lekwa anya ibe na-enya eka nri na-enya n'eka ekpe ndị hụtara nka bụ ndị omenala taa na ụbọchị mụnụ ndị omenala ka a zụchara ashọn ihe anyị na-emebu amara anya amara ashọn na azịrị ya bụ anyị na-emebu ọnwụ
Cheta na anyị bụ ndị Nwanwa TV Enugu na-enwetara gị ihe ndị dị iche iche na Nwanwa. Sonyere anyị n'ime ihe a na-akpọ subscribe n'efu ka ị wee kwado anyị ka anyị wee na-ebupụtere gị ọdịnala na ihe dị iche iche ntọnala Nwanwa. Anyị ekene gị. Ọ bụrụ na ị chọrọ igwe okwu anyị, nwere ya na iru.